The family of late Joseph Omeokachie of Obiaku Akpu Village, Ukpo, Dunukọ Local Government, Anambra State of Nigeria, extend their heartfelt appreciation on those that joined them to bid farewell to them, matriarch and the mother, late Mrs. Veronica Adaobi Omeokachie, or Chiara Ni Onyekwuru. Late Mrs. Veronica Adaobi Omeokachie was born in the family of late Onyamoronanwa Onyekwuru in Enuorofa Village, Abagana, Njikọka Local Government, Anambra State. Late Mrs. Adaobi Veronica Omeokachie was born in the year 1932, died and was buried on 30 December 2024. Her funeral service and the burial ceremonies held on 25th April 2025 at Prince Ateze Primary School, Ukpo. Mama was survived by only son, Ambassador IFEANYICHUKWU OMEOKACHIE, MFR, ICHIE OKEOKWU NA UKPO. Daughter-in-laws, grandchildren. According to AMB IFEANYICHUKWU OMEOKACHIE, ICHIE OKEOKWU NA UKPO, MFR, the only surviving child, describes Mama's extraordinary life as a masterpiece, a life painted with a stroke of resilience, compassion, intellect, wisdom, and love. Her journey was not merely a collection of days, but a symphony, each note resonating with strength, grace, and indomitable spirit that touched the lives of many. Rest in peace, Mama, knowing that your light will never dim and your memory will forever be a guiding star in the lives you graced with your presence. You read out your graceful and gracious name fully and commendable. Sign AMB IFEANYICHUKWU OMEOKACHIE, ICHIE OKEOKWU NA UKPO, MFR. Reporting from Snoop Media Network. Sir, may we have your name once again, sir? And your titles? Ambassador ICHIE OKEOKWU, ICHIE OKEOKWU NA UKPO, Afonwa Echetanna. How can you describe the legacy of late Mrs. Veronica Adaobi Omeokachie, which is your mother? Well, she was a hard-working woman, a serious-minded mother, fully committed to family values. Yes, she was the daughter of late Amuronanwa Onyekwuru na Abaga. When she was born, they had this only men. And when she was eventually born, when it turned out that she was a woman, the father now named her Nwanedo Anya. You know, when she grew up, she felt that the name was too localized, and then she adopted the name Adaobi, the daughter of the home. But she was a good Catholic, hard-working, and good organizer in the Catholic Church. You know, she wedded and married and baptized all her children in the Catholic Church, according to Catholicism. And she helped to bring up a couple of young ladies according to the Catholic tradition and precepts, before they eventually went back to their husband's home. In the 60s, she was a very popular seamstress. That's Stella. In those days, they called them seamstress, but in the modern days, they call them fashion designers. But in the 60s and 50s, they called them seamstress. So a lot of young women came to her house to learn seamstress. A lot of young men who wanted their wives to be trained in seamstress brought their wives for her to train them, not only in seamstress,
but in good act of housekeeping. So they brought them. Some of them are here today. You know? Thank you. Your message to your guests. Your message, your good message to your guests. I thank them all and I appreciate them for making our time to come. It is not easy, especially in this busy period of several occasions to be attended. Thank you. Yeah. Jesus, I am all. You look past my guilt, my shame. Gịnị nọ n'aka nri na ịyọtala anya ayịyọ onye nwanyị na-ebere ka Chineke jike na-emela anyị ebere gbaala anyị njọ anyị dubata anyị na ndụ ebe ebe ka otito dịrị Chineke n'elu kasị elu n'ụwa udo dịrị ndị mmadụ meela anyị ebere gị onye na-ekpochapụ njọ nke ụwa nara anyị gị onye nọ n'aka nri na meela anyị ebere n'ihi na sọ gị dị nsọ sọ gị bụ dị nwanụ sọ gị o Jesu Kristi kachasị dị elu gị na mmụọ nsọ na ebube Chukwunna amen ka anyị ya ayịyọ. O Chineke onye jikọtarala mmadụ niile nọ n'ụwa n'ikwupụta okwukwe ha na gị were dute ha na mmụọ nke abụọ nke mmiri nke baptizim, mee ka anyị bụrụ otu n'okwukwe na n'ịdị asọ nke ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ihe mere na gbagwojuru ha anya nke ukwuu, ma mgbe Pita hụrụ ha, ọ gwara ọgbakọ ahụ sị, ndị Izrel ibe m, gịnị mere unu ji ele anyị anya otu a, dịka a ga-asị na anyị mere ka o jee ije site n'ike anyị ma ọ bụ site n'ezi ofufe anyị ezigbo ofufe anyị na-enye Chineke. Chukwu nke Abraham na nke Isaac na nke Jekọb, Chukwu nke nna nna anyị ha enyela nwaodibo ya bụ Jesu otu na-ebe kacha elu, onye nke unu nyefere n'aka ndị isi gọnarịta ya n'ihu Pilet, ọbụladị mgbe Pilet kpebiri ịhapụ ya. Unu gọnarịrị onye nsọ na onye ezi omume ahụ ma yọọ ka a hapụrụ unu ogbu mmadụ. N'ime nke a, unu bụ onye na-enye ndụ, onye Chineke mere ka o si n'ọnwụ bilie. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke mbilite n'ọnwụ ya. Ọ bụ site n'ike nke aha ya ka nwoke a unu hụrụ matakwa si nweta ike ịga ije, ma ọ bụkwa site n'okwukwe o kwere n'aha ya ka esi nwee ike imezu nke a. Okwe ahụ si n'aka Jesu mere ka ahụ nwoke a zuo oke n'ihe uru niile. Ma ugbu a, ụmụnna m, amatala na ihe unu na ndị isi unu mere Jesu, unu mere ya n'amaghị ama, maka na Chineke mere ka ihe niile o bu ụzọ kwusaa site n'ọnụ ndị amụma ya niile na Kristi ga-ata ahụhụ mezue. Ya bụ, chigharịanụ, laghachikwute na Chineke ka ọ sachapụ unu mmehie unu niile, ka oge inweta ume ndụ si n'ebe Onyenwe anyị nọ bịa, ka Chineke wee zitekwa Jesu onye o si na mbụ họpụta ka ọ bụrụ Kristi unu. Ọ ghaghị ịnọdụ n'eluigwe ruo mgbe Chineke mezuru ihe niile ka ọ dị ọhụụ, dịka o si kwu si n'olu ndị amụma ya mgbe ochie. Mozis kwuru sị, Onyenwe anyị Chineke ga-esi n'etiti unu kpọlite onye amụma dịka m. Unu ga-ege ya ntị n'ihe niile ọ ga-agbara mgbe o kwere Abraham nkwa sị, site n'agbụrụ gị ka a ga-agọzi mba niile nke ụwa. Mgbe Chineke kpọlitere ka o gọzie unu site n'ịkpọghachi unu azụ site na mmehie unu, okwu n'ụwa niile. Gịnị ka mmadụ bụ iji eche echiche banyere ya, nwa nke mmadụ nke niile eleta ya anya? Onyenwe anyị Chineke, mee ka aha gị si dị elu n'ụwa niile. N'agbanyeghị imere ka o jiri obere ihe karịa ndị ọnwa nta ijikwa ugwu na nsọpụrụ chọọ ya mma dịka okpueze. Imere ya ukwu ihe niile ekere eke, were ihe niile dobe n'okpuru ya.
onye nwe anyị Chineke rịọ. Hallelujah, hallelujah, hallelujah. Ihe ọgụgụ nke si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ndị ụmụazụ abụọ ahụ kọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ na ka ha si mata onye ọ bụ site n'ịnyawa achịcha. Mgbe mmadụ abụọ ahụ na-akọ ihe ndị a, Jesu eguzoro n'etiti ha sị ha, udo dịrị unu. Mana ha kụjara tụkwa egwu, chee na ha hụrụ ndị mmụọ. O jụrụ ha sị, gịnị mere egwu ji atụ unu? Gịnịkwa mere unu ji enwe obi abụọ? Leenụ aka m na ụkwụ m, unu mara na ọ bụ mụ onwe m. Metụnụ m aka ka unu marakwa na ọ bụ m, n'ihi na mmụọ enweghị anụ ahụ na ọkpụkpụ dịka unu hụrụ na m nwere. Mgbe o kwuchara nke a, o gosi ha aka ya na ụkwụ ya. Aṅụrị ha ka dị ukwuu nke na ha ekwetabeghị n'ihe ha hụrụ, n'ihi na ọ tụrụ ha n'anya. Jesu jụrụ ha sị, unu nwere ihe oriri ọbụla ebe a? Ha nyetụrụ ya azụ a ṅara n'ọkụ. Ọ nara ha azụ ahụ rie ya n'ihu ya. Jesu gwara ha sị, ihe ndị a bụ ihe ndị m gwara unu mgbe mụ na unu nọ. Ihe niile edere n'akwụkwọ iwu Mozis, n'akwụkwọ ndị amụma na abụ ọma banyere m aghaghị imezu. Mgbe ahụ o meghee uche ha ka ha ghọta ihe edere n'akwụkwọ nsọ. Ọ gwakwa ha sị, otu a ka esi dee ya na Kristi ahụ ga-ata ahụhụ sikwa n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ. A ga-ekwusakwa nchegharị na mgbaghara njọ ga n'aha ya site na Jerusalem ruo na mba niile. Unu onwe unu bụ ndị akaebe ihe ndị a niile. Oziọma ka oziọma ụwa. Onye ọnụ wee kpee ekpere maka nwanne anyị bụ Veronica, onye hapụrụ anyị. Ka anyị kpekwa ekpere maka nzukọ, maka onwe anyị na maka mkpa ndị ọzọ ka anwụ n'anụ arụ na mkpụrụ obi, ka ha na-echeta na Chineke nọnyere ha oge niile. Anyị ayọọ biko dị nwanụ. ka anyị ranyezie n'aka dị nwanụ mkpa echiche ọma ndị ọzọ, ọ kachasị ka o si metụta nzọpụta na ntọrapụ nke mma anyị Veronica. Yọbana ụmụnne m ka aja mụrụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa. Ọ kacha mkpa n'ogbugbo ugbu a ịja gị mma n'ụzọ dị ebube, mgbe Kristo mbụ ngafere anyị bụzi ihe eji chụọ aja, n'ihi na ya onwe ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye sitere n'ọnwụ nke ya bibie ọnwụ nke anyị, bịakwasị na mmelite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a, ebe ọ bụ na aṅụrị nke ngafere jupụtara ebe niile, ụwa dum na mmadụ niile na-egoli,
ike niile nke igwe na nke ndị mmụọ ọma na-ekwu ukwu otuto ga-ebe ebe na Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna n'elu kasị. were ịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ya ụmụatụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edo onye maka unu. Nke ọbara nke ụba ndụ ọfụ dị ebe ebe a ga-agba ya n'ihi na n'ihi mere ime mmadụ ka ụgbọala njọ ga na-emenụ nke a na ncheta nke wee hụzie anyị na anyị nwetara aṅụrị ebe ebe n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị na-asị dịka Job si kwuo na ọ bụ Onyenwe anyị wetara ya na-ewelụkwa ekene dịla ya. Anyị na-ekenezi ya oke site n'idu ya na ekpele maka na anyị ma na igwe niile ga-eje n'ụzọ at death one can't help oneself. Onyinye amara anyị nwere bụ to pray for her happy repose. I saw the French philosopher Levinas, the idol, the face talking to all of us. The dead, Emerald, he has other than to beckon on us to be of help. I went in a nose of leche, Lebialo, Nonyelai. Bido na fada gwala anyị Okwuchukwu Fada George Anaghalụ anyị na-asị gị nnọọ. Kedu na ihe anyị si ya? Anyị na-anabatakwa azụ Fada Cheta onye si Owerri Archdiocese wee bịakwa ịnọnyere anyị. Kedu na ihe anyị si ya? Anyị fụkwazị ndị parish anyị katkist ụmụaka na-abụ odibo, fụkwazị ndị bata as we were Ujeli, and I'm singing no with your entourage. Those are places the kind I say our honorable ambassador fine do no other. Ebe ebuzi nwanne ya nwanne ogubazi water. Now the only survivor ebuzi now. I was thinking how you'll be feeling. I'm trying to put myself in your shoe, to think out what you're thinking, your feelings. And what such opportunity, but some of them are also not the unique, not the kukuya. And now here, go further, you see such shoe, and people gonna wear them. Look for maybe I felicitate with our brother, none of that. Another adịzi maka ibulu ozi onye ọzọ dịka ịbụ nkwu mana mgbe ọ ga-eme gị onye ụkọchukwu nọ n'ezi ozi na-agwa ndị mmadụ dipendụ na-ebezi na nkwa ka ndị enwere olileanya mana ụbọchị nke eme ụdịkata ihe okwere tibe mkpu akwa ndị parish ya yawazikwa ya biko si ya ichetezi ihe na-agwa anyị si ebezi na akwa ka ndị enwere olileanya ihe ọzọ abụ na nke a dị iche samara m ife anyị ma nke ọ dị iche. So anyị ga-akpọgidezi ugbu a ka ị nwee ike keletazo ndị ọzọ maka amasịrị m ka esi wee nọla ebe a. But all things being equal, God will strengthen you all the more. Udo debe anyị na-akpọzi Omokachie ka ọ bụla onye nwụsị na ya akabanyego ndị n'aja ịnọchagoro n'ugbo pụọ anyị ka Fada George
ịmana ndị ukpo si na ọgaranya jere mba anụ juru abịa bụ ndị ọ na-abọnye bọnyere ya ịnọchago n'ukpo pụọ. Reverend Father George was a parish priest in Ukpo long time ago when he was a baby Reverend Father. The Kita Obugo Ibilaj. Reverend Father. Once in a while, and when major activity in Ukpo, Orlando Kalicha Landa, Onya Dazi, Onya ka it will appear about today. So, also someone like an on you put in a canal because you are a man with good heart. Right Reverend Barrister Jobel Onya Kokija, who head of the Ikorodu Dinari, Divine Mercy Catholic Church in Ikorodu. Oh, my friend. So, all Sunday accords arrive from Lagos. So, if you know what event to Mwambo, you're welcome, Bikonoland. Ojeni, I can't connect especially. If a guy will not combine together. Last Sunday, a lot of boys are your boys, irrespective of your tight schedule. How difficult or they look to be here. I really appreciate from my heart of hearts with the retinue of order of my friends around you. Muna chika no the same flight kind of chika na to the ayana tata. Fanchani newu nwoke Enugu kusi na barada lui no winter. You're welcome, sir. Of Lumoka. Thanks very much for joining Ujeribo. Ujeribo will continue to respect you. Thanks very much, sir. And God bless you exceedingly. You're welcome, darling. And tomorrow, church service when Our Lady of Perpetual Help na Easy Akokalia Nabu Village by 10 a.m. Unity Primary School along this road for reception and other activities. So all I want with the main events I go tomorrow. Like we all know, my mother has been buried in that place by my right here. Anyị kelere afọ Ichie Ifeanyi Okechie for greeting all of us. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo ka anyị lawa n'udo. Hallelujah, hallelujah. I am tested of your love. I am seeing your mighty works. Mountain mover, my lover. Oh, yeah, my name. Listen now. You found me worthy. I thought you called my name. And then you showed me love. You fill my heart with joy. Your love overwhelmed me. This love is too much.
The reason for this moment now for the reason for the moment for the resurrection, and even now till Sunday hinges on this resurrection.
dia kata Yesus seperti itu sudah mengoyok nos experiências usar você sabe como fica todos cada vez mais Natália, Poliana, Guegária, o Zé, na quadra da sua vida, Jesus, ó Deus. Saya tidak sehat, anak ikhlas, operasi, ani disudah. Hanya banyak mobil, orang masuk rumah, aku namanya kasih sayang. Yesus mengenal kebiri, maka Yesus yang mengenal Yesus. Yesus berhasil. Umur untuk berberas, pasien mbak, osehan. Ujung mengatakan untuk bebas. Tahu tidak? Makanya ibu bertanya, ini mana sebenarnya? Masa Yesus bertanya, masih tidak? Oh boleh mana? Ujung mana ini no. Ini Yesus
and all the Christmas some persons will be able to decide a small frame of time. Or goes to from rulers, from cars. For the young people, intuition. Only for the type of you can save the family or destroy the family. I'm not going to go everyone to our speed as an higher, go to be to myself. At that point, the right will look good a second to take a decision what to do. He can walk back in the bed. Oh, we can't noise. Jump on our share. He can walk on that. Oh, we are up in the midst of that confusion, oh, we are up here. On a break. Mutas was all. No, God. Or have to know. Go out and only. Go out there how to control it. Which is it? It can all be egoistic act of heroism. But only the real, only selfish, or what we call it, and only egoistic no yeah, and we how weak and loose and flaws we are. Oh, we are all very and so instead, it's later, let them news over here for and our people outside, if you try to this hospital, it presents they are in Peter. And the Peter for Peter as a man of imports, another thing is the two of them. And we have in Peter, and to destroy his life. Jacob, his reportedness revealed his flaws and fear. For example, Jesus is Nazareth in the garden. Not to say and Maria, Prince of Peace, who nothing good. Peter used violence to defend his son from young mouse. The name is over. It's never happened anymore. What the hell is it? Imports. Who said it is a good and all and the other one to do it, but not the feast. We don't have to do now. 6 days, 1 hour. Is it? And I said, God, I'm not all there. No, I'm not. Said, I do. You know this. Just fear of the little prayer. We deny this. Our meaning of moral. Imports. We have one big thing. We have affects. Talk. He will have it. If really exists to Peter, give Peter that he will raise from one today. Peter and so the next time, if you remember, be able to share be the effort like that, or the person jump out. Jump out of that boot is if you have that boot, up to the time with the
could be products, could be things around you, acquisition, or even your connection for things you possess. How do we need to say, drop whatever you're doing, drop whatever you're doing. If you can, put your heart to value these benefits and to make the difference. Only your time, only there. Carrying out money, getting the data, and the one who did the use of all that they won't have time. What I know, not where everything is. Again, need to be generous, but at Java, if you walk out, how long will you do? Don't know where. I'm a man, money, or so here you are, another sign, another oh, we need water, oh, we need to go in it, oh, we need to go on it. All of us, as long as it is on the child, we are going to so once you your reputation it is the process for this idea was carry your name. When you are in my mind is with the government, Matsuzu, with the on the process I have this is what Stella Christian of your mind. Kue bermakan sekolah makumani nama kampanye bersoda.
akwamozu maka ihe uru na onye okwu anyị na-ezere nta Omeokachie ife anyị na-ebe a na onye ewepụta ya iwe na-emeta ndị mmadụ mkpụrụ ọzọ enyeghị anya ka ọ ga-abụ ka oge ego onye ọgbasa bụkwazị ya nyela anyị naanị ebere onye kpọrọ anyị ụbọchị taa. First and foremost, I'm making it to today, making it to when on your line, and when make any net and that, and don't if any net, so when I got from the one, they fell Basalo, on mine, I make it, if any net can I go for Naga and Anya, Kembo, I make it, Reverend Father. Defending the finances of what I have. All these efforts, this when I go today, what I today, on behalf of ladies and Chief, I need to be ready and how busy everybody is now. But then we still find time to attend. On the other side, let me make a special note and diversion. And the vice no one can that meeting. Let me extend the special thanks and appreciation to the ETNI, Director of National Intelligence Agency, for sending a high-powered delegation to be represented by the High Court of the agency. And when he spoke to me, he said to me that he would be able to make it, but he said he was going to send somebody and say that I was not going to be disappointed. And eventually he did it. And I was not disappointed. I did not only like it, but I loved it. You know? And he sent no other person than Dr. Okeke, PhD, please stand up to me. Recognize. Also, two of them were said. That was a very deliberate decision. Doctor? Yes. Divine, ide, and look at it to me.
and making no money. This ritual, the community group, and other people from different walks of life to attend this particular funeral ceremony. I promote when you see His Excellency, Director General of National Intelligence Agency, Abuja, Ambassador Mohammed. On our project, Western Mona, Mr. Oswald, I make it sure my new representative, Ambassador, IFEANYICHUKWU OMEOKACHIE, MFR, Bishop Salomon, oh, the reading on our before you done on a very serious engagement with the President of the Federal Republic of Nigeria. So, only Kenya was Caribbean. So, and I said, let me swear, I'm a family and also in this beginning. You will know my nice was swear. Because I don't know, and thank you so much. The building that was coming to represent him. I was not disappointed, but it was a very pleasant surprise. Coming home to us, this year, it went full circle. I was particularly happy. So, I didn't make a point of the choir. They have been very busy all through. Was I had over 6 o'clock after the program, quite tonight. But it's very extensive and exhaustive. The whole people work at that. That is unlimited for all their efforts. Make an effort people see different places where they are. The divine grace, as they are seen represented. Somebody like Lord Omandu and Co. See Divine see Parish Church and Lagos where they are. And they can about no Odilisi, thanks very much for coming. People follow the park. So then the seat of people and the CFO, then the seat of people and then the CFO. Thanks very much for your understanding. God bless you all. CKC Mamburema for the primary school in Ukpo Boys. Make sure
should have called me last night because I wanted to do I called you. Give it to other than I'm going to give you. So come everybody, thank my Jesus for me. He has done that which no man can do. There is nothing you cannot do. Protocol breaker. There is nothing you cannot do. Jehovah overdo. I have tasted of your love. I have seen your mighty works. Mountain mover, my lover. Even when I fall, your hand, you still hold my hand. Lover of my soul, you know they break my heart. I've seen about your mercy, I've seen about your grace. Now you they bust my brain every night. My name is Omokachie. What is your relationship with disease? She's my grandmother. Wow. The demise of your grandmother, what does that mean to you? It means that I will not be able to see her again. Sad. I wish you could have lived longer. That's just it. What do you miss so much about her? I miss the way she advises us all the time. She's always advising us to do the right thing. That's what I miss most about her. What is your last wish to her? I wish she's in a better place. Thank you. Wow. Your relationship with the disease? My grandmother. Your grandmother? Yes. How can you describe her when she was alive? Distant. She was distant, but strong. Strong and enterprising, and see all of us here as like, how many grandchildren does she have? You know, plenty, and all of us are not here. You know, so there's at least 5 more grandchildren that are not here. So as far as leaving a legacy behind, we're her legacy, and that's how I feel about it. Your last wish to her? If she comes in another life, you know, let her enjoy herself. Thank you. Yeah. Omokachie. Wow. You are the granddaughter or grandson also. Wow. Tell us what you know about your grandmother when she was alive. Say I was like strong, strict woman or lady. So strong-willed. She's very strong-willed. And so, how do I put it? Loud. Can you tell me funny things about her? You know.
most funny things, the funniest things you know about her? That would be tough because I was always around her like that. So like say, we go. I went to let's say once in a year or due to school and stuff. I'm really far from each other. Wow. But what I can say is just like she's a strong, real lady, strict, and strong. Okay. Thank you. Yeah. Yeah. Daddy will be power, Daddy will be grace. Forever you are my father. Now you will be the best. When I look around me, I see your faithfulness. I bow down on my knees, cause now you will be the best. Even when I fall your hand, you still hold my hand. Longer of my soul, you don't even my heart. I've seen about your mercy, I've seen about your grace. Not you that boss my brain. Every night I day. Somebody say, you are too faithful to fail me. You are too faithful to disappoint me. You've proven yourself in my life. Lord, I've come to realize you are too faithful to fail me. You are too consistent to leave me. You are too consistent to leave me halfway. What you start, you always finish. Lord, I've come to realize you are too faithful to fail me. We wait on you. We wait on you. We wait on you. Lord, we wait on you. We wait on you. We wait on you. We wait on you. What do you get? Come and sit down here. Mwano, Zwano, Kachana, Udunko, ICHIE OKEOKWU. Nandi Iru Okokwu Balia Budu. Ogene Godu. But not even Apo Iru Okokwu, Apo Apo So now I just a web so again, I can chineke maka ọnọdụ nna anyị onyinye o nyere anyị na-wee nọrọ o wee mụọ ndị niile a mụta mmadụ dịka ICHIE OKEOKWU ambasadọ Ichie nke anyị na ndị ọzọ niile na ibe o mere n'obodo a so ekele dịrị Chineke o wee nyekwuo ya ogologo ndụ onye nọlụ 92 years n'ụwa ọ bụrụ 92 days ọ bụrụ 92 months so we thank God so immensely maka na o nyere anyị nwaanyị a wee jiri rụọ ọrụ dị iche n'obodo anyị n'ụwa niile maka na ICHIE OKEOKWU abụọdụ onye ugbo ka ọ na-amụ ebe niile so we thank God mana etu ọ si na-adị ọ na-ewute anyị nọ ọ na-ewute na-afụlili ụfụ
tụmadụ ọnwụ nne anyị bụkwa nwoke mana ọnwụ nne nwere ike isi afọ so anyị na-erulele ụjụ ekpere anyị bụ ka Chukwu nara obi na ndokwa n'aha Jizọs ka Chukwu nyekwa ụmụ ya niile a ma ụmụ ndị ọ rapụrụ amara kakwa n'ọdụ n'ụwa karịa nyanwa n'aha Jizọs ka a ghara inwe ọnwụ nwụchu maọbụ ife mberede ga-adị n'etiti ha n'ọnwụ ga-adịghị abụ ndị tọchala abụ nne anyị bụ na ka ọ na ka ọ na ọ bụrụ na bụ onye nọ n'otu anyị si na ọ nabago o zuo ike na ndokwa n'aha Jizọs abịazịa na dịka igwe na ndị ichie si eme ife ha Okokwu ọ ga-akwa nne gị so nwere abụ ọkwa anya mmiri dị ya ọ ga-akwa nne gị so o wutegodo gị rapụ ya so dịka ndị ichie si eme anyị na-eji mmanya ndị a Pọl otu mmadụ asaa na-ekiriti ndị a merit and Okokwu merit ife ọbụla Pọl ndị ichie dị ọrịa so anyị bịara na ife anyị ji ede mmanya anyị ji bịa na ego a anyị ji wepụta mmanya wee na-asị gị gidibe dịka sie anyị na-asị gị congratulations na ịkwaliri ọfụma onye anyị onye na-enesi ebe a onye na-esi ebe tinyere ebe a ọ na-enwe ọṅụ ụfọdụ ga-echeta n'ọkwa ọnwụ ka a na-eme so ekwusigonu so ọ dịka agbamakwụkwọ so anyị kelee Chukwu na ndụ wee na-asị ka ọ dịla ya mma dịkwala anyị nwa n'ọma n'aha Jizọs igwe Ichie ekene m unu Ichie ekene m unu biko afọ ọdịda etu unu anyị kwuburu anya maka na eziwere ya n'ike anyị na-ege na-asị n'ọhịa biko Chineke gọzie onye ọbụla Okofia deceased. Anyị na-ekene Ide Ukpo Ichie isi mmiri Ukpo Ide Ukwu Chukwu Esak. Anyị na-ekene ndị Ichie Ukpo niile, the Director of Protocol Council Ichie Ekene Anolue, anyị ekene gị, kene Ichie Udoka Mma, former Cabinet Secretary, ndị Ichie niile ga-agaza ọnụ, Ichie Asịmonyemena, ndị Ichie Ukpo anyị ekene unu. O nwere ife ọzọ na-abụrụ na nkeji n'ọnụ n'ọnụ anyị ga-abalị anyị na-apụzikwa na what is your relationship? Nwunye ya nọcha eziokwu ọbịa nwunye ya n'igwe dị mara ụmụ anọ n'azụ fejogo
St. Michael's Secondary School, Comprehensive Secondary School, Nemo. Old men. Old boys, old boys. Yes, old boys. And when men we are Kagona St. Michael's Comprehensive Secondary School, Nemo. No. I don't leave it in group. No. Yes. What it was 47 years ago. See the people there in the Our Lady of Perpetual Help Parish. You can my phone in my I didn't have the way. Now, what company I bought on the book, or where my teaching and I am for you. By the Anabo, that's what I open on where go see the neighbor you try and about the Zinonia. Many Gabia, send your up where now. Focus you. All believe and white, and I can be fine here with Politan. I got now. When I can see who you are, if I may, I'm open that one. So people who then go to honor. No, okay, with Yakuya, and then I'm pull up the Veronica, I'm pull up the Lina when no Galaga. Get your body when I see my brown rice. I go to Granada. How I go to I bet you Through Mary, our mother. That when the French king, he's only in I'm always a well to try. So, somewhere the line. I am a yellow. I can see you. No way, my name about the border. The king. I just say, take us here. That's here. And that's the connection of the road. And the one Amen. Okay, I really care what I need in Jesus' name. No. Oh, well, no, yeah. Now, piano. Is it on a boss or na bagana? No, in there. Yes. No. Inalika biche jofo okoye agwona. No. Ichie jofo okoye. Ichie ndo. Asa niya chief Emeka okoye. Ni abo. Whenever in Abuja next month. Yes. Yes. Ndị akịta abụọ ndị ugbo okoputi n'ọrụ ọfa na ife a ichie Chineche ndụ brọda Ekene Okeke ndị n'ụlọ Chewu Ọba
Engineer. Oh, what a caribala. Caribabiano. Can you engage your group? On you put it back. More than 3 years ago. For instance, I entered the service in 18 February 2002. From 2002 to now, it's about 3 years. I'm the deputy director going to director this year by God's grace. It's confirmed. Before that, very senior police or senior entities in their various places of work. Also, where the Kokubu and the Manon, Ijena ESL, Ijena Rossi, Ijena NDLA, Ijena EFCC, immigration. I go to on the SC. I will also in the boys. Now, I never said, it's open now. You are more than 9 and when I used to always go find my boys. I am the neck. Great to go boys. That's what we're going to have. I got actually that I need to go. Mayo and Jikoka. I can again. Down in there. I have broken out Ubo. Mommy. Everybody. What those are saying? Yeah. Oh, it's okay. La famille, la famille, the boss of man. All on the one. Go. And the TV and I, the Lord, go to the general work. One of our power goes where there are no walls of no, buying all the animal. So, what we want us now, Ozaya, Zermana, Ozaya, no poor, but not at all. I don't want to go on the corner for Kanjo. If the eye not in the Puna, we are like a camera, Kana, no, so, I will be one name, the common money, I'm California. So, when I said, we do that to I am support. I like to take a nothing. As an own, I'm not a so now, I'm going to tell you a lot of Qatar. Oh, you work out for me. If I'm not myself, also, when I chance after I move the way, let's see what you're working out. You don't give your name. They don't know. I have them also. Each year, you make a cheer. I'm balance. Oh, yeah, can I what? I can do it. I don't know. Kind of sister, 12 women, kind of high chief. Cosmos, Agawo, also Omokachie nearby. ICHIE OKEOKWU OMEOKACHIE
Yes. And they are the Enugu of they took the streets of yeah, you will not be ambassador of plan. No. Anambra State Physical Planning Board. We're not checking out foundation. Look at that back here. Doctor, no. You got fair back. Okay. Bishop, let's go there. You don't see me, Nadioka. It's similar to Okay,
elder sister. I'm the only sister and the only sibling my mother went. Now I'm going to elderly men. I grew up in their house. So, because as in Gambia, so go, Nana, it's no me. I say, how do you other chair? Other chair, one, other person, one. Because, do, chile ko bagu me, I'm now a draw fella. Much the way I can see. Do, no name, Grandpa. I make a rule. I'm very happy. You want to send the message. You're not going to leave. You're not going to leave. Don't worry. But I'm going to I didn't happy to respond. It's a good. Am I even to every champion when I'm one? I can't get one and does. Maybe I do appreciate you. You are one. As my dad said, we are not one year. Head or tail. You got to go? Yes, I message. Well, I'm a birthday. I tell them unity around them. I encourage it. Now back. What is your good? And therefore, can see where they are putting over just Nambia. But Nambia was sad. Who don't know the day now? Over a mouth on a mouth come on, who's the name of the town was some? Oh, my gosh, where did you was sad on well, we better many. With the Diabalauni and the doors, I encourage the unity. You understand? And my presence in West meant quality.
you understand? And some of the father can give you more of a channel. People like you wouldn't want to see for the others. Where from? Where man a catch a music? You understand? And then when I died, we went to South Korea, 1990. Okay, got that. One do the man there when those. Oh, yeah, on the age you was now. Man do put them a bag and I will away. And then when I'm not a bag and I told Bama can't you understand? Oh, he's sick and not there. Oh, when I will come some of you, the American. When that bag and I can't run there. Now I can't that bag and for the job I may find you on your well. You understand? Woman from a Koibo to Yago can before the war. Before I know Chaz Yoga, only a cowsa. You said no one in Joanna, was a movie a cowsa or Simba. No history. You got to go? What is it? Nanga bag and a man personally. Angos Malin personally. You know who a bag and a Malin personally. And a Kwanza bag and a Malin personally. Eh? No, I can't do. I'm not down, drop a bag and a bag and a GP. What is it? Eh? Not one year, on your color, go move in a bag and eh? Anyway, come for it. When you will breathe up now. I say, one year, not 1 year. Or you're not a 1 year. Or not 1 year, full Ozodia. You are welcome. None. Then it's a technology had access. You worked up for how many times? The man each phone on. So, we went far the case. One and Emma after yesterday. Almost send them a text message. Chimereze, nor in the north, and he is singing in the yoga. Yes, these people are from there. Oscar Bia. We are representing everybody. And Skydia, another way, and then I'm full necky. Where does it go? Let's not think about it. I be a kind of where can see good, Belly, a corner. I read a paper. You need to leave it. Yes, one go where I know what. You are this man. You may be coming to mine. When I think I see good. In 18 or not, who not pay for win neck candy emerald. I have to pass a chineke. And I see. Don't I see you know. Who will line? Amen. Your Majesty, ICHIE OKEOKWU. Actually, keep the lack of help there. Because yes.
Nigeria, Mamano. Oh, then I need the number of Jesus. Omokachie Nugo. Ndị kwụrụ iru n'ugbu a bụ ndị Umadi, Okweme na Abagana. Ndị ezuro bụ nwanne Nwanedu. So na Nwanedu a na-akwa n'ụbọchị nke taa ma ọ dị ya na bụ Umadi. So anyị nwa bụ ndị nna ochie wee si gịnị na anyị nụ ka agbatara anyị ọsọ na ebedebe anyị wee sị ka anyị zukọ dịka ofu ezinụlọ n'Umadi wee bịa ka anyị mere ya ka anyị pee ya last respect ka o wee nwee ike wee soro ndị nsọ wee jee ebe a na-eje ọgbalịa. So ihe anyị bịara bụ ma megide ya wee na ọ ga-echi ịtakwa azụ na ọ ka ebe eri ahịa a na-eme ndị nọ ebe o jere ka o wee nwee ike wee nara oke ya n'ebe o jere wee na-asị ka Chineke nara mkpụrụ obi Nwanedu na ndokwa wee na-asị na unu na-eficha anya ọ bee unu mekwuola anyị ihe metụtalụ ili metara ọnụ na-abata iji wee bịa n'ije wee na-asị ewere ihe a wee ihe dị n'ihu ebe a wee na-eru ndị mmadụ ọbịa. Ọ nwekwazị ihe dị na envelope anyị ji nke a bụ akwa anyị na-atụkwasị nwa di ya n'anyị wee na-asị ya jee nke ọma. Nke dị n'ebe envelope anyị si ka ewere ya wee doo kadụ wee na-eburu ya masị ka o wee nwee ike wee jee ruo n'udo ọkwado ya wee na-asị na ọ ga-adịrịrị anyị akwamozu ọkụ ga-akwata ihe akụ kpata ihe nwewe kwatakwu arụ ike ka atọ ha atọ wee mee gịnị wee na-ana eziokwu nna anyị tọ mana ọdọ mmadụ pụrụ arụ ọ na-emetụta n'ahụ wee na-asị na ebere anyị na anyị ga-atọ karịa anya n'aha Jizọs. Anyị cheta anyị echeta ma na-ekenye nwaanyị a na-akpọ ha na-eme gịnị a na-edubatakwa wee sị ka Chineke nakwara mkpụrụ obi ya na ndụkọ n'aha Jizọs. Ndị ọma kachie ma jụọ ọhịa dị ahụ ekene m unu ma ọnụ zụọ ọnụ nwa zụọ anyị n'aha Ichie Okokwu. Ichie Okokwu. My ọga. Ichie Okokwu bụ our own patron. Before indigenous services. I got I met this all the way back for that. There's open now. Over the time, now you have, I went
echeta ya taa biko ihe a na-ekwu ọzọ emeziri si abụjuru ogologo ndị arụ isi ike otu anyị na-akpọ momenta anyị akwata ya ife ọma ịya na-eje eje na-abata abata ndị ibe anyị afọrọ ya promoshọn ka anyị na-ekwu okwu onye minista ọ dịrị anyị njọ prezidenti lụkọ ya ọhụrụ abụ mgbe ekene ebe unu Ebo Pedro. Where are you? Stay by the car. enwere proses and anyị emekpụrụ ruo n'isi ada anyị wee napụrụ ndị gboo n'ebe anyị wee bịa ka anyị kpụrụ ada anyị akwa dịka o si mee ndị na omenala na ebe anyị awụta anyị wezie nala nke a bụ ibe anyị ji gotekwa ọjị unu tọọ nya ọrụ ibe anyị enye aka wee na-atụ ndị niile ọmụ eti ihe were na-atụ so n'enya
taa na mfu ya na ekene m unu n'anya unu afụ n'obi dị anyị mma na dị anyị n'ala otu i wee na-akwụ ya otu isi akwụ ya gị na ụmụ nwanne gị ịgwacha anyị ụzọ ya eme ya mee karịa ka ọ dị mbụ ndị bụ unu tọlitere abịa aba aga na anyị na-edu ibe nwaanyị dịka nne unu gbọọ ka ndị bụ otu eme ya owe mmadụ nye ndị ụgbọ nwa ụgbọ nwa ichere na ichi ya amara ibe so ya adịrị unu mma dịrị anyị mma mmiri ya ezokwana na mmiri ya na-ama mmụọ gwawakwana bụ mmiri izokwa anya si ya ibe kpọ fa si ya ibe mmiri ahụ ezoro gbagbabo ekene m unu Chineke ga-anabata ada anyị na ndokwa ka ọ nọ n'aka ndị Jesu Kristi wee na-ekpere anyị ekpere ugbo ekene m unu anyị tụrụ anya n'ihe ya maka na anyị ma na nwanne anyị nwoke Ichie n'ọgwụ igburu abụọ na-aba mmadụ na anyị makwuru ọ maka eji eme mmadụ na-eme anyị na-achọ unu nnọnụ okwu unu ji bịakwuru ya ejena ife ọṅụrụ n'uche bịa Chineke ya eme ebere gozie ya tinye ya mmaji n'afa Jizọs Kraịst bụ onye nwere Ichie Akadike Thank you.
So, I not soon, no, we are not buying. But I don't want to go and agree. I don't know what I want. You guys are one of them. Okay. And also, no one day doctor. I saw them. So, I am celebration of every and I need so I was coming out of you better my book to my pocket. So I do number. I do number. Oh, what about I can go and take it, put on and I can't I am a mutual of the cabinet. I am everyone is what you want to like. I go multiply 1 million fold. Amen. Because the name Kalia Kai went to Kenya, but it's all right for you. Amen. Got the empty crate, Vajibia.
One of the pioneer members. Not in there. There's no way about it. Not in there. Thank you so much. We're happy with that. Dr. Somadina Anene, Akutuba Bagana.
Former President General Ugbo Improvement Union. ICHIE OKEOKWU na UKPO. Onye si na onye a na-abata ife a. Yes, Tony. Okechukwu Ezekwesili. Abata ife a. No. Since one knows, since even in a Gawara, there are legal little. That's why I was very surprised. So long yet, I feel my but I'm put on a car of people. Men not that His Excellency
First class chief, please talk to Diana put on the one. You don't really see what I'm about. The person of praise and concept. The founder of Ezenyi in Abaga. One of the founder. That's a BN. I know with the ICHIE, the super ICHIE, Bambo, that's a poor mama. Also, that's a poor mama. I can again. And about ICHIE OKEOKWU, ICHIE OKEOKWU. I think I did. Okay. Okay, what did I get home? Can you be man too much? How can I describe our mother legacy? Can you keep scoring the money? Can you message to any other message you want to offer? Because my snowball has said everything about it. All your offer. You know what I'm saying? So whatever I will say now will be in addition to that. You understand? Oh, a very nice person, very good. Oh, the guy is an important human being. You understand? He maintains with our culture, traditions. You got to go. Challenge your bomb the phone. I wouldn't want to challenge your to a bomb the phone. One neck. You have to say, that's why I'm here. Oh no, that's a regret. A man, one day or whatever, man. I would be here. Whatever. On your woman. Also, where men, Nana, with a former gear. On your way, where my CV. So I was always replicate his son to him and to other people. You got to go? It's going to make a more acquire. I'm going to in time to come. Like what one year? Now I can get. There's a move on. I can get. Snoop Media. Huh? Snoop Media. Okay. At least I'm on a idea.
Chinese na n'ime ego anyị kelere gị ị na-ebata ọ na-afịọ na ịbatago gị na oge okwu dị na mma ezigbo gị na ya na-abụ iji ezigbo gị na oge okwu onye oyibo gị kedu meseji na-enye ya tata ọ na-agba nne ya I can again. Not in there. I can again. Oh, let's go ahead and go. Just I can pass on Easter. Let's go. Ndị media nọkwa n'asak. Your relationship with Okokwu? Okokwu is with Ogomoke. I am another name. So I be a guy. How can you describe the legacy of the Princess Veronica Omeokachie? My brother-in-law. So I'm winning and make sure I'm chanting or mother. You know, thank God for her life. She lived a very long life. Like a very young girl, 92 years, which is not easy. You know, so I'm a little man. So I'm going to come to be on Nando. You know, so when I hide the level, thank you. My house celebration of life. Make a so okay, you're going to go. Yeah, you go and you go and you attend to her. Usually, I'm going to as a family. So I will say, may I so rest in family, please. The Almighty God give the whole family the fortitude to bear the loss. You know, thank you very much. Thank you.
I think she's going to be remembered for being a very ambitious woman. She was strong-willed, she was brilliant, she was an intelligent woman, hardworking, very successful, and that is very good feature to have for both men and women. I think a lot of people should aspire to be as ambitious as she was. What is your last wish for her? I wish for her to find eternal rest. I wish for her to rest in peace and for God to accept her soul in heaven. Thank you. I can see a lot of people who are here to commiserate with you and your family, and the people are already on their way to home. Some people are still here. What is your message to them? Oh, I want to thank everybody who took out time out of their day to be here with us, to join us in this celebration of life. And I pray for good health for everybody who came here, long life. And particularly, I pray for Johnny Mercies as they go back to their homes. And may they continue to prosper, may they continue to survive, may they continue to live well and be remarkable in their communities. Remind us of them once again. ICHIE OKEOKWU. Can you remind us the name that your grandmother, when she was alive, that precious name? Wow, incredible. OMEOKACHIE. You are... Oh, I'm the granddaughter for the lady we're celebrating her life today. Yes, Mrs. Veronica. How can you describe her legacy? Oh, she's a great woman. She was a go-getter, and she achieved anything she set her mind to. She pushed through. She doesn't let people stand in her way. You know, she believed in herself and she fought for everything she had. So, one thing you learn from her is to believe in yourself, push through, aim for whatever you want, no matter how you think it is. When people tell you that you can't achieve it, aim for it. She aimed high and she achieved a lot. Wow. She achieved a lot. Yes. Thank you. Thank you. Thank you very much. Do something for us. Are you able
Okay. Adoro Ofia. Adoro Ofia. You're welcome, ma. Why Virgin Maria? Darling. I feel No. No. Darling. What is your relationship with the disease? The disease was my mother. Yes, my mother, in the sense that she took care of us when we were still very little. The late daughter, ICHIE OKEOKWU OMEOKACHIE, who were all classmates. Obun, the first son, late also, was also in my age grade, one that died as a customs officer. So you can understand what we're talking about. It's many years together, you know, right from the 60s to 70s. And the ambassador, of course, you know, the gentleman we're also celebrating today, my younger brother. And we're all in the same Igwe's cabinet. Okay, that's ICHIE. So that's my relationship with the business. They will love her and will miss her. They will thank God for a life well spent. She lived long. She has produced all of us. I pray that God will grant her eternal rest. And those of us she left behind give us the fortitude of heart. How are you? Thank God for you have come to celebrate with us today. Thank you. Thank you very much. Your title once again? ICHIE OKEOKWU. Good afternoon. Your name once again, sir? Wow. How can you describe the legacy Mama left for the children? She's a blessed woman. Having lived to the right age of 92 years, not easy. And had prominent children. One of whom is Ambassador IFEANYICHUKWU OMEOKACHIE. ICHIE OKEOKWU ONE of UKPO. So we left a very wonderful legacy. Thank you. Your condolence message to the family, sir? The mother is that they will take care. Mother's death is, no matter the age, it's painful. Mother's death. But what do? We have to be consoled. And she lived a good life. So, telling them to be consoled. Not to cry like people that have no hope. It should be a celebration of life. We should celebrate her life. And we're here to celebrate her. Thank you. Thank you. ICHIE OKEOKWU. Good afternoon, sir. ICHIE OKEOKWU ezigbo mmadụ. Jisike. May we know your name, sir, and your title, sir? I'm Church Yoruba. What is your relationship with the disease, sir? The disease. Let Veronica ICHIE OMEOKACHIE. She's our mother. IFEANYI is my senior. Okay. What condolence message do you... Okay. Your condolence message to the family? I'm part of the family. Okay. My condolence goes to everybody, including myself. Okay. Yes, we are taking it with good faith. Okay. We pray that our soul will rest in perfect peace. Amen. And how can you describe her legacy? Of course, it's known by everybody. She left a very big name, good name, and she also, you know,
made a very good impact in the community where she's married in Oya and her own community in Abagana and in Enugu where she lives, and the business community too, because she was a business person. So we appreciate God for all our life, and we believe that our children will take off from where she stopped. Amen. Thank you. The recap of your name once again and your title, sir? I'm ICHIE OKEOKWU of UKPO. Mrs. Nega Akifo, or one of the members of the Hebrews cabinet, you go? Of Nigeria. Makanuche na abia ka service. Can I appreciate His Majesty Igwe Dr. Robert Chukwudelimeze Okofia the 6th Ezugbodu Nukofia maka yana ndị ichie ya niile na mbụ a na-ekene ide ugbo ide Okwuchukwu Ezeakụ, the longest serving secretary to Anambra State government, ide Isimmili Ugbo and make any real all the members of prestigious Ipe Council Ugbo Fanny
funny that you're like man I know the mic we so choka wolo we la we appreciate your honey in there ekene nuzo police high chief Ichie Gep Wokolo anane mini dunu kofia Chief Keloba Kenen Ichie Okama former palace cabinet secretary Ichie Asmoye Mena Ichie GSO Commando Ichie Akunebi Oku Ichie Romanu Zokeke to Ichie Raphael Keke Akude Ichie Yono Nako Nea Ichie Chinechendo pharmacist Obinna Okeke Ichie barrister Tabo Obi Ichie Obiadada Ichie Ebekwedike Ichie Gibson Engineer Gibson Okeke former PG Ugbo Ichie one of the longest serving Ichie of Ugbo Ichie Honorable PC Okeke two-time member of Anambra State House of Assembly Ichie Odobodo ekene mi arienne we na ekene ndị ichie ndị ọzọ niile mkpọba papa niile ebe a anyị ịma na memory card ga-eju ana m ekene ndị ichie niile in due time I can get recognized more so ana m ekene ndị ichie okpo niile fa niile soju ụka solulute ebe a mgbe ekene n'ụzọ pụrụ iche Iyom Nneka Aniefo a member of prestigious Igwe Council Ugbo ọ nọ n'etiti anyị kịta ekene n'ụzọ pụrụ iche Ichie Chidebelo Sir Ichie Chris Ayolugbe ọ nọ n'etiti anyị ekene all the members of security council n'ụdị ọbụla ụdị of various denominations nọ n'etiti anyị n'afọ na anyị dị secured ebe anyị nọ kene ndị press kenezie ndị anyị mụ na fa nọ na protocol asị na ọ ga-adịla anyị niile na mma ekene ndị Ukpokali community led by Our Lady of Perpetual Help Parish Ugbo CMO CWO Sion the choir, the masters and the priests, especially our parish priest, very Reverend Father Emeka Anene ekele ma ini na isi no God line in na mana ha Jesus brother Edward brother no fight you didn't know where yes okay all the world mana mwa o ekele Ichie Okokwu remove God number one maka na otutu n'ihe dị n'Chukwu nyawa mere ihe ọmụta so anyị ji opportunity asị ka anyị bịa pay homage mana agwụrụ agwụ onye tiri n'ọrụ ọrụ si ike na Nigeria chọkata ọmara onye ọmụ stel igosi n'aka ya n'ọrụ ọka na-echekwa ọka m na-eso since that time ka anyị si ka anyị kelee ya ichie Chineke a na-agbaghị ume na-enyere ya aka na-edozi na-echekwa ya. Today you have stood equal directors, assistant directors in different places. Mama was assistant director and head of chemical monitoring in NDLA, Nigeria. All Senakai attribution. NDLA. Thank you. Group Director General. The Director General. In Jesus' name. No. Yes.
Sorry, Ichie Okokwu. Ekenege. Ebeka Ken. Area Gona. Okoya Gona. Former Ichie Okokwu. Inayiga Ichie Jidofo. Ichie Sa Jidofo. Okoye Agona. No. Ichie Okokwu. Onye ọma ejide ofe na Germany. Ichie Okokwu elutego. N'ofisi Ichie Okokwu elutego. Nọnụ. Ichie Echendo. Anyị gị igwe eji okwu. Your Excellency, Ichie Okokwu. I want to tell you that I call it complete. I didn't know that was the church. Let's go this year, this Monday night to some wine. Monday night, well, I can again. High Chief Doctor Cosmas Ogogwa as of Pakanaba. Mayor Njikoka. I can again a book of King or Bell Omokachie, Ichie Omokachie. Well, no matter how old your mother will be, once it's no more, you will always feel the vacuum. I pray that the good Lord will grant ICHIE Okokwu and the entire family the fortitude to bear the loss. Even though it's a celebration of life, just like I said, no matter how old, you will always feel the impact when your mother is dead. So I pray that the good Lord will accept her soul and grant her soul eternal rest. I can again. Can you message in Okokwu Ichie Okokwu over the death of her mother? Amen. We are very close family friends. Ichie Okokwu and burial. So, him now just Chineke go we can me why go we can we no Arab. That I go kwa esi no because Chineke ga na yelia. Jesus name. Darling, another Easter period, festive period. If I not baby no, then I bet Okokwu, but Ichie Okokwu. Can you go get it now? Okay. I can I can again. Okokwu one day go again. Can you
message in our drop. I cannot hear I can again. Out of the work again. What are you going about? Can you even say in here down on 1 year? Oh, what are I go? You sure who will money? You go to 1 year. We knew. Oh, I can't go to 1 year to I can again. Not in there. I can again. Oh, God, actually, that's an animal. Oh, but I know. Go. What do you like? How much I go? Go. Oh, what ICHIE OKEOKWU, what do you like on our bag? Can you message in here? I can get a message in and how can I describe our mother's legacy? Sunshine. Onye kwa ya nwere ike ịdọ mmadụ aka n'ọnụ. You guys can get Guardian number 1. Yes. What I said. So I even to go cable. About I guess. No, how are you doing? You go dying. No, I get you to Guardian. I think you do. The mighty wind. Listen,